ije n'ụwa chọrọ ndidi o ndidi amaka mma ije n'ụwa chọrọ ndidi o ndidi amaka mma ije n'ụwa chọrọ ndidi o ndidi amaka mma egwu ọrụ na zaba m ka si abịa ọzọ otu ụzọ ogidi ana m ọnụ m nwana m niile egwu a ka anyị ji agwa ụmụnne anyị ndị ọnwụ gburu nwanne fe sibadiko gbajide obi anyị emegbu ọgwụje ebe chukwu na ọgwa na ichu nwetara ma chukwu enwegoro maka na ọgwa ndidi ka mma anyị na-abụ nwoke na nwaanyị ndị emekwutere gbadiko gbajide obi anyị emegbu ọgwụje ebe chukwu n'ụwa maka na ọ dịgo kosi abịa ịgba hidensa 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 egwu yenuwa n'ọjọọ ndidi nwoke ndidi ka mma na-egwere ndị iri ewu nwoke ndidi ka mbe igiliga na-egwere ndị iri ewu ndidi ike ji ebi elu ndidi ike ji ebi elu wachuwo na mwo oge ndidi ka mma ndidi ike ji ebi elu n'elu ụwa onye nweli ndidi ode mmanụ gwagwa iwe ya mmanụ na-egwe iwe ndị iri ewu oge ndidi na-egwe iwe na-agwa obodo egwu a ka anyị ji echeta ezi nwanne anyị na-eme ọnwụ bịala igbo igbudu mmụọ egwu a ka anyị echeta ezi nwanne anyị o ezi nwanne onye ọnwụ bịala igbo n'elu ịnọnya dabụ onye na-agwala agwa igbudu mmụọ dakwasị igbo onye na-egwu ogwe igbudu mmụọ ezi nwanne mgbe ngezi na ana ngezi ụdala ana mgbe onwe ngezi ụdala ana ụdala nwanne eke ezi nwanne anyị ọrụ ọnwụ bịala ikwu onye na yakwa ibe nnebele ewenụ onwe mara eze onwe nwe mara eze onwe onwe bụgo oge si na ana ngezi ụdala ana mmụọ yakwa ibe nna agwala lele ụdala nna eke anyị amarịwa ya mmụọ mana adị m agwazi nwunye biko ruru jili ndiri o biko ruru jide obi anyị amarịwa ya mmenụ ụmụ ngezi na ụdala nwanne eke eke yeyi na anamụ ngezi na ọgbala akụ n'ikolo igbudu mmụọ ngezi na nneke chairman mwajan brothers n'ime nude India ezi nwanne anyị n'ọrụ ọnwụ beli igbo n'ono uwe nọzụtama agwalile egwu ome nne m wo agwalile egwu omu egwu mgbe ibe nna agwala egwu ọgwani ngezi na nwanne eke ezi nwanne m rojeli ndị ya lusie ndị enwepụta ego ọgbalị egwu
amaka mma egbe ibe nna gwala ije n'ụwa chọrọ ndidi o arị ma agwazi mmụọ jan ndidi amaka mma mmụọ jan brothers ije n'ụwa chọrọ ndidi o iko n'uji n'obi ndidi amaka mma mmụọ jan brothers ije n'ụwa chọrọ ndidi o association odogwu ndidi amaka mma ime elu deli ndị a ije n'ụwa chọrọ ndidi o iko n'uweli ndidi amaka mma maka ọnwụ ga-esi ije n'ụwa chọrọ ndidi o gesi n'ụdala na nwụ ndidi amaka mma esi nwa na ya nyegwa ibe nna ije gwala n'ụwa chọrọ ndidi o enyi ya na nwanna enyi ndidi amaka mma enyi ya na nwanna shie mmadụ mmụọ aja adịnịrị brothers ime ndeli ndị a maka na mmụọ aja anyị kwadoro si na ọnwụ ga-esi na dịba nwute maka na owu onye waji eji obodo owu onye waji enwe anwele egwu chairman ụmụanụmụ brothers association n'ime n'udeli ndị a maka na ụmụ ga-esi na wa kwuru si na ọ dịba nwute maka na wa kwuru si na aba nga esi na-eme egwuregwu n'elu ụwa na egeji na-ekwute ya ma na ndụ ma n'ọnwụ ngesi na nna ọnwụ ebugo oge si nọ na nnukwu ngesi n'ụdala na mgbe ụdala nwanne enyi na-ana mụ enyi nwanne m jeli ndị a kwute ikike banata Naijiria mgbe o ji rụzie Lagos steeti ọnwa gbazia moto ka ọ nata n'Igbo ọ bụ na ndụ ga-agbalị nkata n'ezio ọnwa sidenti mana adị m agwa ngesi ụdala nwanne m nje chọwa onye gburu ihe n'ụgbọ wele gbuo na m gasi ụdala na nwanne na m elewejuo ọnwụ ikolobịa adọka nye ihe wewetile mmanwụ ọ bụ ụmụnne ngesina na ma na-agwaba ngesina o nwere obi ọcha kwesị enyi ike na o nwere obi ọcha kwesị enyi ike nekedi igwe onye n'ike igbudu mmanwụ mana m agwazi mmụ aja nị brothers na ndị a n'ime enu deli na ndị a n'ọbụwa bọlụmewu ọsị m oji apịala egwu nwanne ba igbudu mmanwụ ọnwụkwuru ga-esi na dịba nwute n'obi na ọ na-ewute ewute na mamarịwawa ya mmene nnu ụwa igbudu mmanwụ ọkwa na-egwu uche mmanụ ụmụ aja na brothers na ndị a n'ime n'udeli ọwa nye ka ọnwụ obeligbuo n'ike egwu mmanwụ anyị jee ka na ụmụ aja na brothers na banwuli iyi aba ngesi na emewu nete ewu na ya eji na-egwu tie na ndụ na ya eji na-egwu tie n'ọnwụ anja ka na ebe n'enu mana adị ma gwazi asị ba dikoni unu shiri obi na na-emegbu ogwuje ebe chukwu alụsị egwu mmụọ ọgba na-egwu onye oge nidi kemgbe idiga ndị aga n'elu ndị egwu mmụọ bụ egwu agwali m gị na-etu usi gbanegwo nze egwu ezi nwanne m gị ide obi mmụọ egwu the royal
mekenei Alhaji Ignatius Royal Alhaji wakawana mbele ya eweli ndidi webili Ignatius wanebe eweli ndidi bili nenu enamari wanyanu Ignatius Alhaji wakawana mbele India Oyo bigi Ignatius Ignatius mekenei Yesu wanemu kewali ndibili Yesu wanemu kewali ndibili oigino Alhaji benuwe wakawana nudeli Baba ya manu Awa maraza Ignatius waneme Igilige Ibudumo Ignatius Alhaji wakawana nudeli Igilige go madukeni yobodo Ignatius ngi wali lidio Anyamari wayamu One day Jojo from Wajani Brothers Imanu Deli What about Halamuka Wabona ni Yobodo Naijeka namna munde Wana munde fake Amundi mekenei Wona ndifa konyese Wona ndifa ka Ibori wazo dogu Wakawa mwana ndifya nundo Ibori wasti mekenei Ibori wasti mekenei Ibori Nambe wanne Wajani Brothers Wawonde na bele Nambe mnatana Wadi jeli India kawa wite Anawaye wite ge wite Ewu sinoya sinoye meru Nyama na suya Igilige Yabi wanyo luchi Wana mute Efaka Ibori west Mekenei Igilige Madoke di Yobodo Mwajani ndiwe lobi Nimendeli India Nawa wuli Nawa wanne ye ulo wende Naka wajibo mewe Igilige wewe jena mwa Naijaka na afamu Afamu damu mewe Wake wabala kumikologa Ibudumu Afamu damu mewe Nijibili Afamu damu mewe Obudodo Wanu na miata namu Afamu maduke di Yobodo Afamu damu mewe Ibudumu Wajani Brothers Imondeli India Gilige go mekanu Na wana baba mwandewe Yesu wanebe ungesi nana Ngesi naneka Neka wana wala wala Eyi nana mwana Eyi nana mwana wewe
awale ije n'ụwa chọrọ ndidi o ndidi amaka mma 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 Rafael Neka Mekelunu Apotara yodo Ibara Rafael Neka Apotara If I make a lay one nigga sino kalo If I engage it over you If I engage it over you Joseph Wodibo je Akumala ga mekenei Akumala go do Akumala ga big mekenu Waka wa bala ku na India Akumala ga big Akumala ga mekenu Dikonu nuji do bi ewe Nabana ho wanda ba wala mungezi na ngezi undalo na mo lele ibudumo akwolo de bigi ngezi wanda mungiji do bi ibudumo madu kandi yogodo wodi go kona kana abacha ọmachanko meke na-eyi abacha ọmachanko belo wọle ma abacha bịa nuo mmumere egwu mekerunu odogwu abacha ọmachanko na-ese adị masị gị jiri obi anya mara ịba ihe ya mmụọ na mmumere egwu wana ho wande be bahulu no de bangude lobi bahulu na mari ba ya manu na bi ebe unete manando mano igilige na bi waji ko me yakandi bulegu bi na mwewe jelebia kele ngesi no ko ya bia ngesi no ko ya church oke nwa no ramedi eke yosta no ma meke nei wada meke nei wada na mwa cha no kwesi ngesi ayeke nei Oya dele gimbe igilige wewe jelemo ikoru nu walindi dibio ikoru nu walindi di munnem
nweli anyị na-agwagwa ngesi na-enwenwe obeli eyi na-anọ ma nago mmụọ budu mmọnwụ ije n'ụwa chọrọ ndidi o ndidi amaka mma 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 chali ego yasa mauna tumbo namunde chali ego mauna tumbo eke bena muwaya achi balazana madoke di dobodo dikolu nuji dobi ewe Majale brothers ni mendo India ba wu sna wa na me unete manando no aja kala madu na mones madu na manna mon eke samba mbeke nei madu na ma eke samba go makenu madu na ma madu ke di dokoto oro di demon wadu go ko na di egbe madu ke di dokoto ai je kana nati ati odogu ati wana na mdoda kwa aka ncho meke nei eke onye wusie meke nei ati wachi bala zodogu aka ncho maduke di obodo onye wusie nwanne me igilige jene mmanwụ akajo mmadu keji obodo eke onye wusia mmadu keji eze ayo mari waya mu amwa jani na hawa nwanne ezi nwanne na nemo nwu beni ilige go nemo mono mo Alani magwazi wogwe iko nuji dobi owe bugo ngezi nona namwe egwe namwe esinana namwe mama beye igilie we mola bana bana banwe gwe namwe ngezi nana mono wale
India dogwe Tamana agwagwa nwanne be Ngesi n'ụdalọ nwanne mo ụdalọ nwanne ke Eyi na nwanne go Ọfọma nwasa Nwasu yobe Ọfọma nwasa Nwasu yobo Igwe ebube mose Ọfọma Igwe ebube mose Ọfọma Ọmọ ibe ya emele Igwe ebube mose
bala ọgọnọ anyị jee ka na-achụ ụdị ụdị agbọ mma ọnọzi gwu ọma ụdị bala ọgọnọ ya bụ akwụ na-ebi ụdị agbọ mma akwụ na-ebi nwoke nwa bala ọgọnọ ndị abụ mme akwụnne mmadụ ka ediri obodo akwụnne bi ikwu olu mkpụrụ ji n'obi ihe ọbụlezi nwanne anyị ngezi na nwanne ọnwụ nemogezi nene ọnwụ nemogezi onye ọbụ Igweri West igiligo n'egbogbo n'ụgbọ n'ụja dịrị ya Igweri West gba ụgbọye Igweri o n'egbogbo anyị na-akpọ nwanne anyị ezi ụlọ ọgwụgwụ egwu Igweri West òwe ẹjẹjẹ òbòdò lẹ́yìn náà nà máa nà mú. Onye na mekenu igiligo unu jido enweli n'idi sobe m ibi n'ọnwa mara eze ojetiga enweli n'idi sobe m onye atara m mekenu agwa mmadụ ka dị iche odogwu mmadụ oke dị iche ọ nọgọrọ ndibe eke igwe egwulọgba mmadụ oke dị iche ọ na-adalụ ndibe eke igwe egwulọgba promo mmaja na akalike nwoke nwa mmịata na bụ odogwu ihe wee nụrụ mmanwụ adị m agwa mgbaja na odogwu mmaja na brothers na ndị ya unu ji n'obi n'onwe ọmụaja na brothers asọchọ n'ime ndị emenudeli maka na ọ na-ahụ nwanne be si na abịa emewunete ewu n'elu ụwa mana ndụ mana ọnwụ maka ọ dịba mwute n'obi osi egwu mụọ ọgba na egwu gọọdị manuge onye ọma ganwa sọnde mmanwụ
Tony Badugo nwanne m ikiligo egwu mmanwụ aka Tony Badugo nnazi egwu emme Maazị Layo Tony Badugo aka Maazị Lion Fresh onye na mekenu mmadụ ọka ndị iche Makama,